Ebuli jite wu kama ke gbo chale nya visite nyiwe nya visite perike. ise Visite ndi jite gijite ọganiru. ise Jite iwe akwa ku iwe onwe no ndị ile ka a na-amachi. ise Anara amachi ndị anara amachi iwe nwetie no ndị ilo. ise Unu ka anyị na-amachi taa ka unu ghara ya aka. Ajụ ma ọ bụ ajọ ndị otu a na-amachi unu tata taa ka unu ghara anya bụ ka maka egbu ọnwa aka ka ome owe na o nwere onye o ji nke ya. Ụmụnna anyị si na abụ ndị ilo ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ dosi na o nwere kawa do ndụ bụ ka ụka maka egwu ọnwụ ka ọ bara uru. Anyị na-akawa nku na eke, a na-akawa n'oye, na-akawa na nkwọ. O nwere ka ajọ iluloba na ajọ okwuba na ajọ ọgwụba na ajọ ajaba dozie ele na ndụ ụkamaka egwu ọnwụ. Ọnya ka anyị mere na anyị na-aghawa isi bido ụbọchị tata. Anyị si na anyị na-agha ndị ilo ụkamaka egwu ọnwụ isi. Anyị nara agha ndụ ụkamaka egwu ọnwụ isi na ndị ilu ka anyị na-agha isi. Awa ka anyị na-agha isi ndị ụchụ, ndị aka owere, ndị amoosu, ndị amagba anyị na-aghaba isi. Awụzi awụ ụka maka egwu ọnwụ aghara awa ma onye ọrụ ụka maka egwu ọnwụ na-eme ụwa. Ndị ilu ụka maka egwu ọnwụ ka anyị na-agha isi. Anyị na-aghaba isi n'eke, anyị na-aghaba isi n'oyi, anyị na-aghaba isi na agwa, anyị na-aghaba isi na nkwụ. Mgbe ọbụla aghabụla ụka maka egwu ọnwụ anyị azịghị ama onye ọ bụ. Ụka maka egwu ọnwụ bụkwa ụba. Ụka maka egwu ọnwụ anyị azịkwa ama ndị babụ babụ ndị ilo duju onye komete esie. Anyị si na taa ka anyị na-arapịachaba anya n'abụ taa ka anyị na-arapịachaba anya n'abụ na abụzi awụ ụka maka egwu ọnwụ na anyị araba ama onye ọ bụ. Ụka maka egwu ọnwụ na-eme uwe ọịba anyị kwuru. Anyị si ndị ajọ ụmụ ọkpụ, ndị ajọ ụmụ nwanna di. Anyị si na taa ka anyị na-aghaba isi ilo si n'ụlọ, ilo si n'ezi, agha ụlọ, agha obodo, agha ezinụlọ, agha ikwu na ibe, agha ụmụ ọkpụ, dodo ndụ na ndị nwụrụ anwụ. Anyị si na tata ka a na-aghaba isi. Anyị raba aga na-emebili ụka maka egwu ọnwụ ya ya kwụ ya na-egbochi izili ụzọ. Na ọ ghara anwụchu na ọ ga-eme akala aka, ọ ga-eme akala ụwa ya, okie ya na-elu ya aka, otu aghara na-agbụ ya. Ọ bụ ndị ilo, ndị ụmụ ọkpụ, ndị nwụrụ anwụ, ndị na-agba ụta, ndị na-ada amoosu. Ọwa ka a na-eke. Anyị si na tata ka anyị na-ekwu bụ okwu. Anyị si ndị ji onye komete etu ụka maka babụ ndị ajọ ụmụ ọkpụ, babụ ndị nwụrụ anwụ na tata na anyị adọpịachara anya na-abụ na anyị aza na-abụ ụka maka egwu ọnwụ. Ụka maka egwu ọnwụ anyị akwaga na-abụziwa. Ọ ga na-abụ mmadụ ya na mmadụ na-akala ụka mmadụ. N'ọyịba anyị kwuru. Abido tata gawa awa ajọ ụmụ ọkpụ wee achala ụka maka egwu ọnwụ. Na anyị kenele unu na unu ga-agbaba wee ose. Ya bụ ndị ajọ otu, ya bụ ndị ajọ mmadụ, ndị ajọ mmụọ. Na ose ga-abụba agbala ya na-agbala.
ọbụla wa lotu ihe gbasara ụka maka egwu ọbụla wa tiri n'alụ ọbụla wa chelie n'uche anyị si ose ga na-abụba agbala ga na-agbara ihe niile iwe dị njọ ga na-eme ya bụ ndị Igbo anyị ya bụ ụka maka egwu ọnwụ ya eji ọgbọnọ wụarụ ọ ga-eji ọgbọnọ wụarụ were ọkwụrụ na cha nọiwe anyị kwuru ọgbọnọ ka o ji ewu arụ were ọkwụrụ na cha arụ nọiwe anyị kwuru awụcha awụcha ka ọ ga-abụ n'anya ndị ile ọgbọnọ ka o ji ewu arụ were ọkwụrụ wee nyacha arụ ọrụ ndị ilo ọrụ ndị ajọ otu enwere ihe a ga-emeti ya ndị na-adịghị amoosu ya sị na ụlọ ya adadere amoosu ebube agụ ya na-eche ya bụ agụ ebube agụ ya na-eche ya bụ agụ ebe agụ ji eme ịlarụ na mvọ ka ọ na-adụ anyị sị na ebube agụ ya na-eche ya bụ agụ ebe agụ ji eme ịlarụ na mvọ ka ọ na-adụ ebube agụ na-eche ya bụ agụ anyị si iwe dị mma ka anyị na-ekwu okwu ya iwe dị mma nkụ unu ya na-enye ya bụ ụka maka egwu ọnwụ iwe dị mma ka unu ya na-enye ya maka iwe dị mma ka anyị na-ayọ iwe dị mma ka unu ya na-enye ya iwe dị mma ka unu ya na-enye ya maka na onye dị mma ka ọ bụ iwe dị mma ka a na-akpụ ya elu sị ka wa dadowe onye bụ ụka maka egwu ọnwa anyị si na bido tata na ọ ga adadoweziwa na eke dadowewa n'oyi dadowewa na abụ dadowewa na abụ n'ọbụ ka anyị kwuru na ọ ga adadowewa na eke dadowewa n'oye dadowewa na abụ dadowewa na nkwụ o wee si anya naanị igbo n'azụ ọ ga-eketewe oke iwe ọma n'ọbụ ka anyị si kpọkụgo isi kpọkụ ọdịnala si na ọwọ ka anyị kwuru ọwọ ka eji ya dị ọwọ ka anyị kwuru ọwọ ka eji ya dị maka anyị kwuru ka unu ya emezuo wee sị na anyị kwuzuru ya sị ka unu mezuo ya anyị si na tata ka a na-aka ndị ile ya bụ ndị ajọ otu ọ bụ ndị amoosu ọ bụ ndị amaba ọ bụ ndị uke ọ bụ ndị akụlụ owere ọ bụ amoosu ayaba bụ ajọ ụmụ ọkpụ ndị odo ndụ na ndị nwụrụ anwụ ata ka anyị na-akawa nkụ na-abụ ụka maka egwu ọnwụ si ka anyị na-akaba nkụ si na ọwụ ka anyị ji were adọwaba agba ahụ ndị ile aghara abụzi ụka maka egwu ọnwụ agbe malụ onye ọrụ n'ọbụ anyị kwuru abụzi agwa ụka maka aghara bụ ama onye ụka maka egwu ọnwụ ụwa unu bụ ụmụ ọkpụ unu kwuru sikwonye unu isi unu kwuru sikwonye unu isi anụkala agba ike gwụ ọnụ ndị akọlọ owere adanya vam na anyịchi ezu ụka aleluya na tọtụ ngịga ka esi ekenye bụ oke unu esi chọọ esi ekenye bụ oke ka unu esi chọọ
n'ọnụ akọwere ndị oke n'ọnụ nwe onu ọnụ nwe onu meziere ndị ọzọ anya ka anyị na-eme ekenye bụ oke kewe oke onye ka olu onye oke onye kwesị onye oke kudo gechie siko anyị si o buru esie ike ụkamaka egwu ọnwụ emejuli okie onye nye mbanye ya omeju nye ya akụlọ onye ya tụ ogbugbo ya gbuo ogige ndụ na awụrọ nke ọnụ ogige ndụ na awụrọ abụ nke ọnụ ihe ekezie mma wee naanị Igbo n'azụ ka o wee na-eketa oke n'ụwa ụmụ ọkpụ ọnụ nwe ukwu anụ n'ụwa ụmụ ọkpụ ọnụ nwe n'ukwu anụ ada na-eli ukwu anụ ọnụ nwe ukwu anụ esi n'ogu na ọbụ ka anyị ji ya bụ ọbụ na ogu ka anyị ji jide emele ngene anyị isi ya bụ ụkamaka egwu asụkwa udo bechie anyị ekene unu anyị si n'anya bụ ogu ka anyị ji si na iwe ọbụla bụ anyị ji iwe si na benna ụkamaka egwu obodo egwu anyị si na ya amachie ya na ọgwụ agwọrọ agwọ ma okeke gwọ ma okoye gwọ ma oke awọ gwọ ma okonkwo gwọ anyị si na tata na ya amachie na ọ gazi adịle n'isi ụkamaka ọ yakwa adịle n'isi ụmụ nwanne ụkamaka na ndị nke si ikwu nne na anyị na-amachi unu ọ ghara adịle n'isi ụkamaka egwu ọnwụ akwa adịle n'isi ụmụ nwanne ụkamaka akwa adịle n'isi ndị ezigbo ọya ịbụrụ ụkamaka egwu ọnwụ n'anya ndị ga-enyere ya aka na ndị ya akwa adịle n'ihe ọbụla bụ oke ụkamaka egwu ọnwụ ndị ajọ ire ajọ mmadụ ndị ajọ ọya na ndị na-edu ogie na ajọ otu ndị na-enye o ji eli ajọ nri anyị si na taa ka anyị na-amachiba na arụ ozi onwe ha anyị si na aghara ama onwe ha na-ejela onwe ụkwụ abati ya n'ụlọ isi abati ya n'ụlọ ọrụ anyị na-arụ ụlọ n'ọnya ka anyị na-amachi ya bụ ndị ilo ya bụ ndị oke ya bụ ndị akụlụ obodo anyị si na anyị na-amachi unu na okwu ọnụ unu ajọ omume unu ajọ obi unu ara adịla na ndụ ụkamaka egwu ọnwụ n'ọrụ anyị kwuru era ikwu ka ọ ga-adị eke oyi abụ nkwụ iru ọma ga na-akpụ ya ndị a na ọ ga-amabie anyị si na ọka anyị kwuru unu wee mmeju anyị si na ihe ọzọ anyị na-ayọkwa unu nke bụ ogu njiwela akwado ya bụ ụkamaka egwu ọnwụ anyị si na bido tata na ndụ ga-abụ nke arụ ike ga-abụ nke ọ bụ nwoke gwụọ si na be nna ma okeke ma okoye ma oke ma okonkwo ma mgbe eke ma mgbe oye ma mgbe awa ma mgbe nkwụ anyị si na ya amachi ma ọ n'aka nwaanyị anụrụ anụ ma ọ n'aka nwa ọkpụ o si n'aka ikwu na ibe a si n'aka ndị nwe ngwuru ọ bụ nwoke anyị si na ya amachi tata na ọ ga-enwe iru ọma na ọ ga-ama onwe anya ga-elu ya ala
anọghị anyị na-ekwu na ọ ga-achọwa be nna ya, na ọ ga-achọwa ụmụnne ya, ọ ga-achọwa ikwu na ibie, ọ ga-eyiwe ezigbo ọgọdọ, ọ ga-ekwuwe okwu dị mma, ọ ga-enye ezigbo di nye ezigbo nwa. Ọ anyị kwuru anyị sị na o bụ aka nwata bụ ọbụ ya, anyị sị ka anyị kwuru ka ụnụ ya emezue na o bụ aka nwata na ọbụ ya ka ọ bụ anyị kwuru ka ụnụ ya emezue. Anyị sị ka anyị kwuru na anyị kwuru ya n'ọgbọ kwuo na ndị ichie, anyị sị ka anyị kwuru ka ụnụ ya emezue oye ekwuru n'aja ọ wee soro ọbụla. Anyị sị na anyị abịa n'obu ụmụ ọkpụ obu ụmụada, anyị si ya bụ ụka maka ebu ọnụ. Anyị si ajụ ụmụada ndị dị ndụ na ndị nwụrụ anwụ, ụmụ ọkpụ ndị si be nna, anyị si ndị ajụ ụmụada anyị amachie unu na ụnụ ayazi na-eyi ụka maka egwu, ụnụ ayazi aga na-eme ka anya ma ụkwụ fụọ n'ezi. Ọwụ ụmụ ọkpụ be nna, ọwụ ụmụ ọkpụ ikwu nne, ọwụ ụmụ ọkpụ olu n'Igbo, ndị ajọ enyi, ndị ajọ ọyị, anyị na-amachi na-amụ unu ogwu sị na bido tata na udobighachi na ndị ụka amaka. Na ọ ga-abụ ụmụ nwanne, ọ ga-achọwa ụmụ nwanne, ọ ga-achọwa be nna ya. Ajọ omume, ajọ nkwụnkwụ na ọ ga-ana na ndụ ya. Ọ bụrụ na ọgwụ agwọrọ agwọ bụrụ ihe mere eme si n'aka nwoke si n'aka nwaanyị, unu bụ ma ọkpụ unu ji emebi enyi. Ọ bụ nke si be nna, ọ bụ nke si ikwu na ọ bụ nke si n'aka ndị enyi, ọ bụ nke nye anwa ji aka ya mete. Anyị sị na ihe anyị na-ayọ ka unu gbuo mgba gbuo ọgụ gbuo okwu ọnụ, unu gbuo olie mgba gbuo n'ọgụ gbuo na okwu ọnụ. Ka na ike ọbụla osi merụ ajọ iwe na-eweta nseke na ndụ ụka maka anyị sị na anyị na-atụ ka anyị na-asị na ọ ga-acha iru ọma ga-akpọrọ ya. Unu bụ ma ọkpụ unu na ya ga-adị n'udo, unu na ya ga-adị na mma. Anyị sị na ogu ka m ji akwado ya, si na ọdụgoli ya na mma na eke, ọdụgoli ya na mma na oye, ọdụgoli ya na mma na ala, ọdụgoli ya na mma na akwụ. Owo okeke owo okoye owo kawo owo okonkwo mgbe eke mgbe oye mgbe awụ mgbe nkwọ. Iwe si na be nna ya, ọ nwaanyị a na-anụ anụ, ọ bụ ikwu ọnwa ọkpụ, ọ bụ ụmụnna, osi ikwu nne, osi n'aka ndị ọyị na ndị gwọrọ ọgwụ n'isi, ndị gbara aja n'isi, ndị bụ aja obu n'isi, ndị na-abụ chili ya, ndị na-emele n'ụdị na ụdị ọbụla esi were akwa eli ya uke na akwa eli ya ajọ ndụ. A sị na tata na obego na ụmụ ga-eji ebuje ebe bụ ndị gwọrọ ọgwụ na ndị gbara aja na ndị bụ aja obi, ndị ọnụmọnụ, ndị mkpọrọmọnụ fujieleba ata na onwegolo onwe ya wele ka anyị na-ekwu na ọ ya enwe awele dị ya nwele ezigbo ọmụmụ n'ụba na ọya ka anyị na-ayị unu n'aka unu ga-emezu. Anyị sị na obu aka nwata bụ ọbụ ya n'isi ya bụ ụka maka ebu ọnụ unu ga-emezu dịka anyị kwuru. Anyị anaghị arụ iyi owuru. Anyị sị na ka anyị kwule nọ n'ọgbọ ka anyị kwuru, ọgbọ ka anyị ji ya, ọgbọ ka o ji ya dị elu. Anyị kwuru n'elu kwuo n'ala kwuo n'ọrụ ụmụ ọkpụ si na ele anyị kwuru ka ọ ga-adị na ọ bụghị ofe ọbụla ahụ. Anyị kenele unu si na ihe anyị na-ekwu bụ ka ọ dị mma, ịdị mma ahụ bụ ka unu mezuo olu anyị dịka anyị yọrọ. Anyị sị na ọgwụ nwoke gwọ n'isi ụka maka ebu ọnwa, ọgwụ nwaanyị agwọ anyị sị na ọlụgo. Ọgwụ nwoke gwọ n'isi ụka maka ebu ọnwa, ọgwụ nwaanyị agwọ anyị sị na ọlụgo. Anyị sị bido tata na ọ ya enwewa awele ji nwewa awele ọganihu na anya ya amụ ya n'ala. Ọ ya enwe awele ji awele ego awele ọganihu awele ọmụmụ awele iwe akụakụ na iwe enwenwe na anya ya amụ ya n'ala. Ọrụ anyị kwuru otu agha bịa na abụọ. Ọrụ anyị kwuru na anyị si na-enu mmịa ka unu ṅụọ na ndị na-aṅụ ṅụọ na-anara aṅụ welu nụ n'ọdụ na-akwado mma ka anyị na-eme. Ndị na-aṅụ ṅụọ ndị anara aṅụ wee n'ọdụ.
ebe ahụ anara aba agha na-abịa na-eweta iwe dị mma n'ọrụ anyị kwuru. Anyị si n'okwu ekwuche nwa ya ka ekwu ka anyị kwu ka ọ ga-adị. Ekwuche nwa ya ka ọ ga-adị ka anyị kwu ka ọ ga-adị. Mmaghara agbaghị mmadụ aghara agbaghị. Anyị si babụ ndụ si kawarado ụka maka egwu ọnwụ na tata ka anyị na-asị na anyị na-aradowa na-aradowa n'oyi na-aradowa na ọkụ. Aghazi a na-arado ya bụ ụka maka egwu ọnwụ mmekewe ezi n'ọrụ anyị kwuru. Na anyị ajụ ajọ iwe niile ọbụla bụ ajọ iwe. Ata ka anyị na-ajụ ihe ọbụla bụ ajọ iwe. Ọgwụ agwọrọ agwọ ma iwe mere eme isi ya bụ ụka maka egwu ọnwụ. Anyị si na tata ka anyị jụrụ unu parili apa jezielu ndị ilo ka ọ bụ ndị akụlụwa ka ọ bụrụ ata ka anyị na-ajụ ajọ iwe. Anyị bụ ajọ ndụ iwe mere eme ka aka mere nke agbalụ na aja. Anyị si ka unu vujelu ndị ụgbalụ na ọrọzi n'isi ụka maka egwu ọnwụ. Anyị si ka anyị kwuru ka ọ ga-adị m. Anyị si na unu bụ ma ọkpụ n'ọgbọ ka ide ji awa na ọgbọ tigbuo enyeli ego nwoke si ya ji ọgbọ. Anyị si ya ji ọgbọ. Anyị si ma ọgbọ ma onye ji ene n'aka. Anyị si na ọwụ ka anyị kwuru tinye unu bụ ọgbọ unu ya agba ọlụ ọgbọ ka anyị kwuru eke oyi agwọ nkwọ ka anyị kwuru n'ọwụ ka ọ ga-adị. Anyị si ka anyị kwuru n'ọwụ ka unu ya emeji n'ọwụ ka ọ ga-adị. Anyị si nọ ya bụ mkpu unu wụ ma ọkpụ nọ ya bụ oke unu anyị kpu unu wụ ma ọkpụ akwa nọ ya bụ ihe unu agha eme bụ unu wụ ma ọkpụ udo obi achịa maka imezu ome na unu si na ọbụ ọgọdọ ojii ka a na-ekpu unu a na-eku na ọgọdọ ojii n'anya unu bụzi anya bụ ụka maka egwu ọnwụ unu aghara amazi onye ọgwụ akọtụ onye tọsụ anya. Anyị kene unu ma ọkpụ. Anyị si na ọka abido taa gara unu bụ ụka maka egwu ọnwụ ruo ndị na-agba ụta ndị na-agba ụgwọ ruo ndị ajọ otu ụmụ ọkpụ ruo ndị nwụrụ anwụ ndị na-agbụ ya ụgwọ. Tata oke unu ka ọ na-enye unu aghaza na-agbụ ya ụgwọ unu aghaza na-eyi egwu unu aghazi eme na ọ ghara ama onwe na-aghazi eme na ọ ya na-ebi ajọ ndụ. Anyị si n'ọhịa taa ka anyị na-ekpu unu ọgọdọ ojii unu bụ ụka maka egwu ọnwụ na unu aghara ama onye ọgwụ. Taa ka ọ na-ekpu unu bụ ụmụ ọkpụ ndị nwụrụ anwụ ndị nọ n'ọgbụ ebo ana ụmụ ọkpụ nọ n'ọgbụ ebo ụmụ agụiyi si na ngwulube anaje mba mmadụ ọzọ igbo ndụ mmadụ ekwula ọnụ ugbu agụ nwekọrọ. Anyị si ka unu niile zukọta ụmụ ọkpụ si na ngwulube egwu ọnwa agbụ ụmụ ọkpụ agbụ niile. Anyị si ka unu zukọta ụmụ ọkpụ si na ngwulube egolu mmadụ golo bụ na be mgba egolo. Anyị si ka unu zukọta. Anyị si na tata bido tata na ụmụ ọkpụ si be nna ikwu nne ikwu nne nna ikwu nne nne dolo gara ezumezu ụmụ ọkpụ ndị nwụrụ anwụ. Ata a na-ekpu unu na-abụ ụka maka egwu ọnwụ tata ka udochia na ndụ ya bụ ụka maka n'ọrụ anyị kwuru. Anyị si bido tata na ekpu unu udo bịaghachịba na ndụ ụka maka egwu ọnwụ maka anyị kwuru ka ọ ga-adị ka unu ga-emezu site na tata na ọdụgolie na mma na eke ọdụgolie na oyi ọdụgolie na ọdụgolie na abịa naanị Igbo na-azụ. Anyị si ojiji ya aghara ahụ ya onye aghara ahụ ya ojiji aghara egbu ya onye ya akwa egbu ya kama ọ bịa ya egbu ya egbu onwe ya n'ọnya bụ ibe anyị lụrụ. Anyị si ka anyị kwuru ka ọ ga-adị oyi nkwọ. Anyị si na anyị abịa na ya bụ ọnọdụ ndị akụlụwere ọnọdụ ndị uke ọnọdụ ndị amoosu ndị amoosu na-agba ụka maka egwu ọnwụ ọkụ ndị amoosu na-agbụ ya ụgwọ. Anyị si na tata na ume aghazi a na-enye iyi aghazikwa n'eyiye. Atata ka a na-enye unu ọnọdụ a na-enye unu bụ na a na-eke unu ndị uke a na-eke unu ndị akụrụ a na-eke unu ndị amoosu na ụlọ aghazi a na-egbochila ụka maka unu aghazi a na-emebila ụka maka egwu ọnwụ iwe
na ibe anyị kwuru ka tata na udo ga-achị nọọ ije udo ahụ ka anyị na-ekwu udo dịghachiri ụlọ ụka maka okwu na tata ka a na-enye ụlọ ọnọdụ si na tata aka oweli nwoke aka oweli nwaanyị aka oweli mmụọ aka oweli mmadụ anyị si na taa n'ụlọ anyị aza na-emebila ụka maka ekwu ọnwụ ihe na ibe anyị kwuru Okay, anya bụ aka oweli nke na amụsụ ya bụ ụka maka egwu ọnwụ ọnya ka anyị kere tata ka anyị soro n'udo bighachi na ndụ ya ka a yaza na-emebi mmiri ka a ghara abịala amụsụ ara na-adazi a enwela onwe mala onwe otu a hazikwa na-abịa a enye ya ezigbo dị nye ọmụmụ nwoke nye ọmụmụ nwanyị ajiri aghara ahụ ajiri aghara ezute anya ga-amụ na ọ ga-achọwa be nna ya ọ ga-achọwa ụmụnne ọ ga-achọwa ikwu ya na ibe ya ajọ nne ga-ana n'ọka nke anyị si na tata ka anyị na-ekwu okwu n'isi ya bụ ụka maka egwu ọnwụ anyị na-ekwu okwu ndị aka oweli okwu ndị ụchụ na ijewa bụ ndị amụsụ na o nwerezi ka ọ dị ile na ndụ ya ọyazi aga na-emebili ere akwụkwọ aga na-aghasali ere anyị si ka anyị kwuru n'ụlọ emezu ọ ga-abịa n'emezu ọka anyị kwuru n'ahụ ọtụlụ eri evi
Ese na onye bụ ọlụ nke Akụowu na Amosu ya bụ ụka maka Igbo. Ese na anyị ji godo ya bụ abalị taa ka a na-arado n'obodo ajọ Akụowu n'ụlọ ndị ajọ ndị Amosu ndị uke taa ka a na-arado ndị tata gara na-aghara na-emebizi ụka maka Igbo tata na-aghara na-emebizi ihe ta na-eji akwa eze chi ụkamaka Igboọnụ iwe ruo mgbe egolu so ezumezu mmụọ ya na ụkamaka Igboọnụ asị ma ndị iche asị na anyị na-eju n'iwu tatara ovolo ka anyị na-akwụ elu ụlọ ndosi ka ọ kụwa ọta ndosi ka ọ kụwa ala asịwa bụ ndị ile ya akụwazi ọ ga na-akụ n'eke ọ ga na-akụ n'oye ọ ga na-akụ na ọ ga na-akụ na osi na tata ka eji ekofu ụkamaka Igboọnụ olum na eke na nkwọ irile ga afọ ya n'elu asị anya ya na-abụ na-abụ iwe dị mma ọ yara na-abụ ajọ iwe ọ yara na-abụ ndị ajọ mmadụ ọ yara na-abụ ndị ajọ mmụọ ya bụ anya ka o ji ya ama na ọnọdụ ya dịrọ mma ya bụ anya ka o ji ya ama na ekike ya dịrọ mma ya bụ anya ka o ji ya ama na onwe ya dịrọ mma asị ọnụ ọ ga-eji ọnụ na-ekwutela iwe ọma ọ ga-eji ọnụ na-ekwu iwe dị mma ọ yazi eje na-ekwu iwe jọrọ njọ n'ebe anyị kwuru ọnụ ya adụla ya na mma ọnụ ya ekwutela ya mma ọnụ ya adụ ụwa mma ọnụ ya adụ obodo mma a sị n'ime ya eketa ikodo mma ajọ nri ga-ana ajọ nri ndị ajọ ọyị ndị Amosu ndị amagba o buru esi eke ọya agbọ ga-ana aka nkụcha isi ga-ana ka na ike ọbụla esi na-aga enye aka a sị na ọwụcha awụcha ọ ghata ime nwe nwoke ta ime nwe nwaanyị ụkwụ na ije agwa odo nwunye mgbe ọ ga-eji ụkwụ ya bata na be nna were ụkwụ ya na-eje iwe dị mkpa iwe ya abalị obodo ụlọ iwe ya abalị ụmụnna ụlọ iwe ya abalị ngwulie ụlọ iwe ya abalị nya nwe na onwe ụlọ anyị ọ na-eme n'iru na ọ ga-anọ n'azụ ọmụma aka ukwu ga-ana na ndụ n'ọrụ anyị kwuru atata ka anyị na-ekefu ya ajọ iwe ọbụla na-ekejeli ndị ile na-ekejeli ndị ajọ ọgwụ ndị ajọ otu ndị nse na aja ndị uke ka o jekwuo ndị ọbụla bụ ndị na-enwuli anyị ọkụ n'ọrụ anyị kwuru ndị na-enwukwuru m anya ọkụ asị m iru uke ji emebewa ajire ji emebewa ndị na-enwe ezinụlọ anyị anya ọkụ ajire ji emebewa n'ọrụ anyị kwuru ọrụ anyị kwuru ọlaghị akụwa ọta ndị ile anyị ya na-akụzi ọta anyị ya na-akụta ego na-akụta ndụ na-akụta arụ isi ike na-akụta ibe akwa na-akụta ibe enwenwe n'ọnya bụ ibe anyị kwuru na anyị si na ibe ọzọ anyị na-ayụ n'okwu unu mezuo kezuo oke mezuo okwu udo obi chịara na anyị ekene unu anyị si na anyị bụ ọlụ uke Akụowu na ndị Amosu n'isi ụkamaka Igboọnụ anyị si na ọnya ka anyị na-eburu anyị si na ihe dị mma ka anyị na-ekwu ajire ebere o metere evu ọzọ ka ọnya kpụnwe kpotere ya gbara nje n'ọrụ anyị kwuru n'ọgbọ ọla ekwu ka ọ ga-adị anyị ka anyị usoro ọrụ ndị metere usoro ọrụ ndị metụtara iwe na eke oye awọ
kwuo iwe anyị kwuru onye si na nke anyị mere adụrọ mma ya tee ise ka o wee nwee isi tebụl si ka anyị kwuru ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o jide ekene m unu anyị sị unu ụmụọkpụ ọrụ ụmụọkpụ ndubenna ọrụ ụmụọkpụ si ikwu nne ọrụ ụmụọkpụ ndị nwụrụ ahụ ndị nọ n'ọgbọ ebo anyị sị na nwa unu ruo nwanne unu ruo ada unu nwaanyị bụ ada ibe unu ruo ka maka egwu ọnwa ya kwa na-aga na-akụ ọta ọ na-akụ ọta ndụ aka ọbụla ji nọrọ anya ọrụ anyị na-ekwu anyị kwuru bụ aka ọbụla ji nọrọ anya ọ ghara na-akụ ọta ọ na-akụ alịla otu aghara na-agbụ ya ndị ajọ mmadụ aghara egbochiziri ụzọ ndị ajọ mmadụ egbochiri ụzọ anyị sị ka anyị kwuru ka unu ga-emezie n'eke anyị sị na nna egofe ya na unu ga-akafe anyị eke oye arụ nkwọ anyị ibele ga-afịa ya n'iru anyị agha na-abụ ibe dị mma ọ ghara na-abụzi ajị ọ ghara na-abụ mma ọ ghara na-abụ mmadụ ọ ghara na-abụ ajọ mmadụ na ihe ọ ghara na-abụ nnene mmadụ ndị ya na ya ekwu okwu ọdaba ndị ya na ya akara ụka ọda ndị ya na ya akpa nkata ọdabalụ ya ezigbo dị ezigbo nwa ka unu ga-enye enugwu ma ọkpụ na ndụ niile nwụrụ anwụ na-agbụ ụta ndụ na-eyi ya egwu ndụ na-adị ya mosu a sị na tata ka ọ na-ebe a sị ọ na-aghado ụwa mma ọ na-aghado obodo mma ime ekute ikudo mma ajọ nri ọbụla nwoke na nwaanyị na-enye ndị akụloli ụmụ ọkpụ na ndị akụloli nwaanyị a sịkwa unu kwafuola anya o busi enyi ka aka nkụcha isi na tata na aka ya akụta raibe ọ ya abụghị ana ọ ghata ime nwa nwoke tụ ime nwa nwaanyị o ya enye ezigbo dị ụkwụ na ije awa odo n'igwu na o ya eji ụkwụ ya wee batakwa na be nne ya soro ndị be nna ya tụwa alụ soro ụmụnne ya tụwa alụ soro ikwu ya na ibi tụwa alụ ọ na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ na-eme n'azụ na ọ ga-anọ n'iru ọmụma aka ukwu ga-ana na ndụ ya ya bụ ụka maka egwu mma o wesị na ka anyị kwuru ka ọ ga-adụla ele na eke oye abụọ nkwụ nọibe anyị kwuru ka anyị kwuru ka ọ ga-adụ anyị si na tata nọ ivu ahụhụ ya bụ ivu ahụhụ ka a na-evutu ya bụ ụka maka egwu ọnwa na tata ya bụ ivu ahụ ndị a na-alọ na taa ka a na-evutu enye ajọ ire ajọ otu ajọ akụrụ nwoke akụrụ nwaanyị ụtụ mmadụ na-afụ na ndị a na ọ ga-ama onwe ọgwụ agwọrọ agwọ ajọ okwu ọnụmọnụ taa ka a na-ebufe enye a na-ebufe enye na eke na-ebufe n'oye na-ebufe na agwa ebufe na nkwọ ọka anyị kwuru ka ọ ga-adị ile anyị kwuru ya n'aja na kwuo ya n'ọgbọ wee soro ọgbọ lụọ anyị si n'ọnụ ụmụ ọkpụ ezumezu ụmụ ọkpụ ọrụ ụmụ ọkpụ ndị si be nna ndị si ikwu na ndị nwụrụ anwụ atata ya bụ ivu ahụhụ anwụ ata ka a na-ezitu ya nye ndụ ụka maka egwu ọnwụ na ya za na-adị ya ma osu
Unayara na dia mosu na eke, unayaza na dia n'oyi, unayaza na dia na abụ, unayaza na dia na nkwa, abịa na anọ n'azụ n'izu. Anya ga-amụ ya na ọ ga-amụ onwe. O wee sị na ka anyị kwuru ka e wee mee na eke, mee ya n'oye, mee ya na abụ, mee ya na nkwọ. N'ọwụ ka anyị kwuru eke, oye, abụ, nkwọ, nwee na aja ana. Anyị sị ka anyị kwuru ka ọ ga-adị. Ekene m ndị ichie ebe egwu ọnwa abụọ, ene ndị ichie ebe a na-aje mba mmadụ, ndị ichie ebe egolo mmadụ. Esi iwe ahụ dị ọkụ na ọ ga-ajụ oyi. Si na iwe anyị kwuru, iwe dị ọkụ jụ oyi. Isi bati ahụ nọ, anya bati ahụ nọ, ụkwụ bati ahụ nọ. Iwu ọma ka anyị na-ekwu okwu, iwu ọma lụrụ ya ka. Anyị sị ka anyị kwuru ka ọ ga-adị ya na eke. Esi na ọ ghara adị Igbo tie isi owu, nwee isi ọwụ ka anyị ji kwu. What could you do?